You hold them. Jide ha n'aka. Tie ha na prison. Ndị ọzọ na-ekwu no repentant Boko Haram. Anyị na-ekwu repentant IPOB or repentant ESN. Why a ga-eji egwu ndị ka anyị? Ndị be anyị ndewo unu. Ihe m na-ekwu na mgbede a bụ maka ihe mere na Anambra steeti na ụbọchị ole gara aga maka ndị agbagbusiri si na ha bụ ndị ESN. Egechiala m ihe gbasalụ ogbugbu egburu ndị a. Enwere ebe m nụrụ asị na ndị a gburu mmadụ ma ọ bụ na ha gburu ndị polis ma ndị amị ma anybody. M nụrụ na ha gara pụtara na-azọ ndị mmadụ zọrọcha ha phones, zọrọ ha nka mana enwekwa onye ha gburu. Mana a bịara na-afụ ozu ndị mmadụ nkọrọ ebe niile. Ma na-ajụ sị ndị Igbo, ihe niile anyị na-eme ka wee kụwara anyị aka ka ọ gịnị? Ụmụaka agajiela ụzọ. Kedu onye duziere ha ụzọ? Ọ Nnamdi Kanu. Ncha gara na mmiri, ọwụkwụ ka eji achọ ya. O wee nweghị ụzọ ọzọ anyị nwere ike iji were gbochie ị na-egbu ụmụaka anyị. O wee nweghị ụzọ ọzọ. Ndị anyị na-agbagbu ọ ndị ebe ọkwa ndị Igbo. Ọ ka akwụwara anyị aka. Abịa n'ugwu Awụsa, federal gọọmenti sị ndị Boko Haram niile ejidere na ha wụzi repentant Boko Haram. Sisi hapụ ha, tiejuo ha n'amị. Last time ọ bụrụ how many? 700 and something. More than 700 and something. Ụmụ nwunye ha na ụmụaka ha karịrị 1 million or something. Carry 1 million, yes. The total of them are about 1,700,000 and something. Hapụcha ha. Some of them are na-ajụ ajọ ha mmadụ ole ka unu gburu. Ha sị na ha gburu 200, some ha gburu 250. Ndị a niile a na-egbu ma ndị amị ma ndị police ma civilians. Mana I consider as repentant. Or ndị Biafra ma nwe repentant Biafrans. Repentant Biafran ESN. Or repentant Biafra army. Name it anything. Name it anything. Since the federal government of Nigeria has named repentant Boko Haram, or one man with repentant Biafrans, or repentant IPOB, all listen to IPOB were terrorist organization, and when Boko Haram were a terrorist organization, can't we have repentant IPOB, repentant ESN, as we have repentant Boko Haram? Eleheke aja apụ iche. Ndị Igbo niile na-apụ iche, ndị Igbo kpọrọ onwe ha asị. Anyị bịa na-eshowcase ụmụnne anyị egwuregwu, ọkụ ụwa niile kụwara anyị aka, ọka gịnị mezie? Ọka gịnị mezie? Ụmụaka gachara ụzọ. We have to pursue the root cause of it. The root cause of it bụ Nnamdi Kanu. Ohanaeze ndị Igbo. Ọwụ na-adị suppose ịhọpụta mmadụ ole na ole ha gaa na Sokoto wụọ Nnamdi Kanu. Tinye anyị na-eme wepụ aka na ya. N'ebe ọbara na-atọpụ ụtọ, ịkwapụ ọbara na-atọpụ ụtọ. Ka ihe butere this regrouping of ESN of late ọkwa ọgbara ọbịa tinyekwa nke ikpeazụ a na ọ chọrọ ndị DOS. Ndị DOS awụ ndị otu ya na ha na-arụ ọrụ over the years, who have put in their all in the struggle.
jepụta n'etiti ihe ọcha bọsị ịchọọla ha ọ bụrụkwadụkwu nwa ka a chụrụ otu aha kedu ihe ị ga-eme how would you think? Most of this ndị a na-asa achọọla because of their position in IPOB a na-achọ ha achọ na Nigeria taa ha ma alọtawo Nigeria okwu ha ma na Nigeria ga-epụtazi ugbo asị na ịchọọla ha ya wee bunye mmadụ nwatakịrị nnu were mmiri ha kwụ ya ha gọzie elu aka ala eru aka anyị na-eme ha anyị na-eche ihe anyị na-eme ebe ọ ga-eturu anyị because wa ọgbaghara iwozie the grouping of ESN the grouping of ESN na ụmụaka agụbịa ha ka ihe ha ga-eme ha achọwa onye a ga-azọrọ fon onye a ga-azọrọ granọt onye a ga-adapụ ihe o buru gaa ahịa maka agụụ na-agụ ha then apụtazi ndị amị eto egbe ha kpokpokpogbo agbagbu isi all of them ma a gaa na north n'aka ka e na-eji ejide ha because ndị Boko Haram niile a 700 and something na wozi repentant taa a sị na agbara ha ịgbakwa ha ncha ga-anwụ mana ejiri aka jide ha ọwa anaghị eji aka ejide ndị ka anyị ndị ka na-ekwu okwu Biafra a na-eji aka ejide ha ya bụ na ndị Igbo kpọrọ onwe ha ashị kee ka nke Igbo politicians insurgency enwere na South East today taa bụ ndị politicians ọwụ ha rekruturu ụmụaka bunye ha egbe ugbu a ha hapụziela agbagbisiwala ha the same people recruit ha kwa the same people buga ha to death. As m na-akpọrọ ihe ndị a anya mmiri na-agwa m I hate violence in its entirety. Non-state actor should carry gun. Sorry. No non-state actor should be permitted to carry gun. Only one a non-state actor is a criminal. I can be price on time. But I never win at this situation. Must we use maximum force if these people are not killing anybody? If they are not killing anybody, you hold them. Jide n'aka. Tie ha na prison. Ndị ọzọ na-ekwu repentant Boko Haram, anyị na-ekwu repentant IPOB or repentant ESN. Why a ga-eji egbu ndị ka anyị? Anyị na-epilisi do onye ka anyị na-epilisi ri ihe a ka e wee hụ anyị n'anya ka ọ ka gịnị were mee. Ọ na-ewuta m onye mesi ka m kwuo ya onye ọbụla ghọta ya otu m ji na-ekwu ya. The person a ga-eme wee ga ndị Ohanaeze ka meet Nnamdi Kanu na Sokoto si bọọdụ anyị kpachara anya gị atọ oge nga ga-ewere gbanyọ nọ na ụlọ nga ma ndị ọzọ gbagharịwasị ịfụ maka na ị ga-apụta. Condition federal gọọmenti ga-eji release bụ ya conduct in the prison. Mana ị nọ ebe a na-akpa aghara onye atụrụ life imprisonment gị nọzọ ebe a na-achọ ndị na-achị territories ị ga-agọvanụ. That means that you are not serious. You are making things difficult for yourself. And ị nọ na-eche na ọ bụ because ọgbara aghara na South East ka a ga-eji release ya. Ya mara na ọma ihe ọ na-akọ. Onye ọbụla na-enye ya ụdị ndụmọdụ ahụ onye ahụ ogbugbu ka ọ na-egbu ya maka na he's making things worse for himself and making things worse for people like us na-aga in one way or the other na-ayọ ayọ ka ọ pụta. Onye m sị ka m kwuo maka m nwa adịghị happy over all these things happening. Onye nwanne ya na-egbu ọgbakọ onye Igbo politicians gwana ndị niile unu na-ese ndu ga-agbagbusiwa ụmụaka si ha agbagbusinasị na ya gudewe ha n'aka otu ahụ eji egudege ndị Boko Haram n'aka convert ga-ahazi to repentant Boko Haram egudere ndị Biafra n'aka ka mkpara ha repentant IPOB and repentant ESN. All him chọrọ ka m gwa unu ndewo unu.